o iwe egwu na-eme obodo iwe egwu na-eme we ya egwu gwa m afọ amụdọ mo ebigi nnọ na mụ nwa mịata na mụ nwanne me ibe na-ebu m ka mma ya ọmaba ogbu otebu ndo na-eke na walingo afọ amụ nwadọm nwammebo ojamba kamba na ma ụkwụ iji ije obodo ka ihe eje na-atọ na-ebu nwa bụlevi n'ụkọ igwe mmadụ nwelie ive ọra gwato afọ amụ ogbotebu ndo na-ebubu megade ụbọ mụ na chimo ịnụla egwu iwe egwu na-eme egwe iwe egwu na-eme nwe ya mee egwu ojamba kamba na ma egwu nwana eji ike ji akụ na-ebuke macho nwanne oke chuo bigo ọgbalịbụwale ugo ndị egwu nwa m chali obi ọra nnamdị nwa m chali obi ọra ọkwazikwa mmanwụ ka ọ bụ mmanwụ na-atụ ma nnọọ onye na-eme uwe ya nnamdị obodo asị na ọ na-aga ka nnamdị nwa m chali obi ọra ọgbalịbụwale ibe na-ebu m ka mma ha ibe na-ebu anyị ka mma yo iwe egwu na-eme obodo rikene ọgbalịbụwale Peter bigo okwute ndị Igbo agbụkọ emu ibe egwu na-eme nwe ya ma egwu Peter emo okwute ndị Igbo nnọọ agbụkọ emo eji mee Pọl na mmịata nyepụ aka na-eme ọgọ nwanne mmei eji mee Pọl onye mmịata obodo eze ka o si eje igwe mmadụ nwe malụ ya ọ bụ ibe na-ebu anyị ka mmanyo Peter emu egwu ka nneti egwu ndị ije Igbo na-atụ akara m agwa egwu nye m onye aka olije nwanne echu iko golu ngwa egwu webu ya chụma ngwuwe egwu gbogbo onye aka oyi mebigo onye aka nye m aka na-eme ọgọ nwanne m onye aka eziki ike chụọ emu onye aka eziki ike chụọ emo ikenga ongo ikenga ife ojelibokwala ọkụ na-atụ egwu na-eme mma Igbo egwu ndị ije Igbo nnata n'aka nna agụlutu egwu ndị lụọ n'obilo igwe mmadụ nwekwata nọ na-eme egwu ọgwa aka ya ahụhụ egwu gbogbo ejike oyime egwu etu ogo m ụla ejike nwantoni ọbadị nọje ejike oyime atoni ọbadị igwe paus nọ igwe paus daalụ ọmụbafa m ụdọ mo si m kene unu niile maka evi ogbulu na nne nwanyị ọgalide ọgba obutopute afa mụ gbulu evi ndụ nwekene unu gwalia n'aka nji egbu ịgba na-egwugwo
ejika Tony ngobade igwe paus one onge odogo na mwihu noje girigiri bugweze hobunto ayilini igwe homama maresia egwu gbobo ugo ndegwu ugoli ugo ugo ndegwu arụmakwa ka mmahụ ụnyame na ahwa nyepụta mụ aike nwanne m ike chọọ emu italo wanụ odogwu nwanyị ụmụ dọra egwu kerekweliko italo nwanyị ụmụ dọra nọ italo emu egwu kerekweleki nọ italo ọmaba afọ amogbu otebo si mụ kene unu ọmaba afọ amogbu otebo ogbo otebo junọ nwanyị obodo mụ landlord ka ọ bụ abụ landlord na delta onwe meche nwe kpata ego oyibo nwe lụọ ọrụ nne ahụ nọ ọkwa na-aga daalụ nwanne m ugoli ugo ndị egwu oloya ime egwu etu ogo m ụla oloya bigo nwa mwa na-ekwe olori bigi noje olori bigi nwanne m ibe ịchọgala bụ na ka ihe nweto iwe akwụ iwe enwe iwe ya yọrọ ka ya enweto oloya onge iwe egwu na obodo kene nwa m afọ amụdọ bụ simukene ezi ọhịa ya onye chọrọ m ekwe eze odogwu onye chọrọ m oyi m egwu etu ogo m ụla nwa ekwe eze ndalụ kemerụ ka eje the money mansa nnoje egwugwu inugwu emu nnọọ oyiwe egwu na eme obodo kene egwu ndị ije igbo nata igwe mmadụ nwekwa aka ibe na-ebu m ka mmanya weze bigo nwonye obodo eze nọ ọmaba afọ amụdọ ogbotepu girigiri bụ ugwe eze ọ bụ ntụ ayilini igwe ọmama maresịa ka nkene ọego obi eshine nwamụ na meke enwere m igbo sababi ọkwazikwa anyị nwa igbo dị one obi isi anụ ka ịdị adịo obi eshine nwamụ na meke enwere m eze eshi ka o si eje iwe ọyọrọ ka ọ ya nweta ọvọ ka nna agọlụ ọkwa egwu ka nna eto iwe onye nwere ka o ji aba egwu ndị ije igbo ka nna gwụrụ unu egwugwu oyiwe egwu na-eme egwu agara m agwa egwu ugo ndị egwu gbogbo ndị muke emetọ nyepụta m Sọnde nwa azụbike nwa mmụ na-ekwe Sọnde ebigo Sọnde oyime egwu etu ogo m ụla nwa azụbike nwa mmụ na-ekwe nwa mmụ na-ekwe SKY odogwu Naija SKY nnọọ nwezo ime egwu etu ogo m ụla SKY nnọọ iche odogwu Naija
egwu na-eme obodo egwu gbagotele egwu ndị ije Igbo ka na-agụlụ unu maka afọ amụdọ ka anyị na-agụlụ egwu ọkwa ihe nwere ka o ji aba egwu gbogbo ugo ndị egwu egwu na-eme egwu ugoligoli ugo ndị egwu ugoligoli ugo mụmụfụ amụdọ mụ Otebo Junior ogbote igiligo emili igiligo landlord gaba n'iru otule nab ka nna akọ kọde n'udo egwu gbogbo ka nkene ohego Edwin nwanara interested odogwu egwu kere wele Edwin no na-ebu magado Edwin no na-aka na wigo interested no interested man egwu na-eme egwu na-eme ya ma egwu ka nkene ohemu Samuel wikwo bodo spako money no one no Samuel no na-ebu magada ogbote bụ simuke na ego spako money noja wikwo bodo nwanne jehu bullet egwu ndị ije Igbo akamagwa egwu tuomego ime egwu etuogo mụla nwamkpeshi tuomego daalụ nwamkpeshi ayọba nni chukwu uche chukwu ya ma ka ayọba nni chukwu uche chukwu ya ma ka ayọba nni chukwu Emeka nwamkpeshi ka ayọba nni chukwu uche chukwu ya ma egwu ndị ije Igbo na-atụ egwugwu mụbụ nwanne si bụ enwe egwu okego imebigo okeke mbọji ewu okeko emu papa iruọma achukwu ọmọgọ ka ebu abụ Ezechimeleze nnọ Ezechimeleze nnọ nwanne m iruọma achukwu ụmụbafa mụdọ ma oke egwu na-ekwulu nwanne m maka ebi ogbulu mbọsọ ọkwa adoli ive ọgbọchụma nka ịhwa abịa tata ka o ji luo na ka eji nwe gwuwe egwu maka na iwe enwere ka o ji aba iwe ezulu ka ọ na-eme ọ na-adị arụ nka njụ ọgwụ egwugwu kenewele unu egwu ndị ije Igbo nata Ogbotebo iwe ya eme karịrị aka lio enwalịa egwugwu egwu ụka na obere egwu mụ na ebig agara m agwa egwu dịka ọha mụ ụbọ ndị afọ mụ nwado mụ mmanwụ ka na-awalele ụka na obere egwu mụ na Ogbotebo n'ije egwu njije Igbo ọka ma gba n'ama ogbote iyo atụ ogongo mụ na Olise nwanne nke m ile atọ mụrụ ngwa n'obu Olise mmanwụ ka na-ego onye egwu agara m agụ egwu njije Igbo nnata ụbọ ndị mụ bịali n'elu ụwa ndị anyị
mbiecha ga wala egwu ebili egwu abụrụ ụwa olumaka gwa n'obu egwu nji awa ụwa mo egwu abụrụ ụwa olumaka ngwa egwu nji awa natalicho onye aka ọgwụ alụsị mara ihe na-eme egwu ngwa egwu ogbuebunu n'anya na-ememe egwu ndị igwu egwu alụsị ogbuebunu iji ogbuebunu dịka obi atụọ nzu ka nna eme ụwa mo iyo mgbịrịgba mụrụ n'ezi na-atụ egwu mmanwụ tie mmanwụ ogwu adịrị ya ụwa mee egwu ije igbo nnatụ ụfọdụ ndeli atụ egwu dịka alarụ n'ezi ọma mbụla ndịkwa n'obu ezi ajụghị oyi udene kpali anweli ọbụsa nyanwụ ezi a na-aga ije nwanne m ka anyị na-ebi enu ibe n'ọhịa katale ka ahụ ka o ji awa ụwa ya nwanne esi igbo etighị egwu ya maka na ndị mmadụ agbabụghị egwu ya mee na ndụ nna na nwa m chalọ eme mụ na-atụ ma n'ọje Peter Ebig okwute ndị igbo nọ Peter Ebig okwute ndị igbo nọ ejime bọọlụ onye obodo eze kedu wele ntị akụnyele nna ụgwa nwa ya abịa n'ụwa ịpụtali ka njeke Ebig onye ka onye mụ ezik ike chukwu alụ nwanne m egwu nji ije igbo ọka mma gbani ejike Antoni nwobadị igwe paụsụ nọ igwe mụ egwu ka nwaligo ugo ndị egwu ike chụ ịtalụ ugo ndị egwu ike chụ ịtalụ nwụmụdora ma ụka na-agwụ egwu ogbotebosi m ụka na ụnụ taa ogbote ka nke Ebig oloya nwana wa hoimo oloribi igwu njije igbo nnatụ onye achọrọ m ọhịa m nwa ekwenze iliga mone na masta inugu mma kere weliki kenelu m obi echine nwanne eke enwelu m ezechi igbo enwelu m ezechi igbo obi ahụ echikwe nne nsọ ndị ohe mụ nwazubike nwa mụ a na-ekwe SKYB odogwu na India SKYB odogwu na India egwu ndị ije igbo hụ nnatụ ogbote avamụ nwadọmụ mmebo egwu kere nwerego iyo ịgbaka nne etio asakpaka nna ahụ ogene ka ndị eme mmanwụ ibe ele nna hụkwa nwa eme n'ụwa ịpụtalụ afọ amụdọm akwụnyele nna hụkwa nwa ya abịa ogbote bụ junior ugo ndị egwu ka nke Ebig Edwin nwaọnọra interested
egwu ndị Igbo egwu ndị ije Igbo nwe mmeli mgbe egwu ugwu ibe n'ohe kata nke abụ ka o ji awa onwe ya mgbe egwu unezugo ndị be unezugo weni unezugo ndị be na-adịgo ma ka nke David Samuel nwiwe obodo Spako mone mgbadiga big Spako mone ugorigolu ugo ndị egwu nne mụ na mmahụ Spako nwiwe obodo ọkama ụba nwunye mmịatụ obodo eze Spako ọkama ụba egwu tuo mego emu nwamba echi akara m agwa egwu nwamba echi ọkama ụba egwu okego emu nwamba ọjị ekumekwana mmanwụ ada awụ ijele egbugodo njewado egwu ndị ije Igbo naanị papiromachu eze Chimeleze onye ANAM kọmme afamudom onye ọma ogbu otebu gasị m ka na ụnụ ncha n'egwu ugo ndị egwu n'emu na mmanwụ egwu mbeli atụ egwu dike alarụ n'ezi ọma mụrụ ahụ eji nwanne obu iyom ezi ajụghị ohi udere kpali aweli ọ bụzi anya wee ezi a na-aga ije ka anyị na-ebi enu nwanne esi Igbo agwa oge ekwe ya igwe mmadụ agbabugo ekwe ya mee na ndụ chedo ntị anyị alendo kpakụ oyilo eli akụ o nwere ime eji ịzọ ndụ nya na ndụ bụ ohu ndị ANAM mmụ ANAM na UBA elugo na gbogboli ọkwa mugwule na mmụ na mmụ ANAM na UBA elugo ni ube mmụ ANAM nsi n'olugo ni afọ amụdọm nwanne m kwani onye ANAM ka ọ bụ n'ụwa ọmaba ogbu otebu iyo agara m agụ egwu ube ga-elugo egwu ndị ichie naka mmanwụ ji awa onwe ya na ndụ iyo goligoligo egwu egwugwo daalụnụ ka echinye azelu ihe na-eme bụ ka ọ dị mma ibe na-eme adịrị iji owu kpana ka obukọ karịa na owe na-asa awa ọda na ọ dịrị iji mana anyị na-ekwuela anyị ka anyị na-ekwueli ndị gbamara n'ezi tata bụ abụọ tata ka o mere izu ụtọ igbule evi ma eriwe na anyị nọrọ nkịtị na anyị nọ na-akwado ibe na-akwado obu ka ọ dị mma ndị enwere aka anyị aka eto ogologo ibe anyị nọ n'ụwa bụ trade by barter ibe anyị nọ n'ụwa trade by barter ma onye enu ma onye anị onye wụsịrị bụla wụsịrị ka o gbuo azụ etielukpo m chere ka o gbuo azụ ebere ọjọgọrọbere ka o gbuo azụ etiele mkpakara bụ ka o gbuo anụ onye maalụ ọnya ka o gbuo ka e gbutere nya abalị ahụ daalụ ndị be anyị iyo ekumekwu mmanwụ ata nne mụ na mmanwụ afa mụ nwanne